Learn prepositions in Igbo language. Prepositions are words used to show the location of something. In Igbo language, between is n'etiti, behind, n'azụ, beside, n'akụkụ, in, n'ime, near, nso, under, n'okpuru, on, n'elu, in front of, n'iru. What is above in Igbo language? Write it in the comment section and follow Igbo Lingo Academy for more videos like this. So let's go through it again. Between, n'etiti, ọ dị n'etiti. It is between. Ọ dị n'etiti. Behind. Ọ dị n'azụ. Ọ dị n'azụ. It is behind. Beside. Ọ dị n'akụkụ. Ọ dị n'akụkụ. It is beside. In. Ọ dị n'ime. Ọ dị n'ime. It is in. Inside. Near. Ọ dị nso. Ọ dị nso. It is near. Ọ dị n'okpuru. Ọ dị n'okpuru. It is under. On. Ọ dị n'elu. Ọ dị n'elu. It is on top. In front of. Ọ dị n'ihu. Ọ dị n'ihu. It is in front of. What is above in Igbo language? Please write it down in the comment section and follow Igbo Lingo Academy for more videos like this. And if you want us to discuss anything, to teach anything, please put it down in the comment section. Thank you for watching this video. Bye.